onyiro tiwa obi nkume obi ahụ jụrụ nchegharị nnambiwa obi nkume o obi n'igwe biwa obi onyiro tiwa obi nkume obi ahụ jụrụ nchegharị nnam tiwara m obi nkume o ṅụdo obi nkume egwerie tiwa obi nkume ahụ jụrụ nchegharị obi nkume o obi onyiro obi nkume chegharị. Hey, amuka atana too much. Ini nwunye na-ata dị n'ime ọtara enwedo onye ga-ahụ a ga-atọgata enwedo onye a ga-eji ozi enwedo onye ga-akụ mkpụrụ ọwụ ndị mmadụ ọgbala ọsọ n'ala nke ọbịa ụzọma anọ n'ime na-atala enwedo onye a ga-ezi ọbụrụ otu ọ dị onye ka nwokorobịa emegide gaa nwa abụ Mama di. Kurunyi. Keki si malafa. Go mama di. Afan na nam family ai wo Amadi. Mam Jesi mo amaro mo onye wo to kisu be pozi amafa. Okay, ima pam Nwedo onye mma nke ọnụ ndị na-arụrụ m ọrụ na ndị m na-agara ozi na ndị bi n'ime m ha na ha atụ asị okwu ya dị ire dị ebube a na-eguzosi ike okwu ya dị ire dị ebube ọ na-agwọ ndị ọrịa ọ bụ ihe okwu onye m na ya na onye m na-arụ n'ọrụ okwu ya dị ire dị ebube amadị m onye iwu mana mgbe ị na-abịa ka m nọrọ na chịghị onwe m otu ebe anyị ga n'ime m rugharịa ozi isi n'elu otu dakpute m n'ime wuo m asị m na ị nwere nsogbu ezinụlọ a na-agwa m na mkpa nọ n'ime ndụ gị na ọgba aghara ekwensu were na ọgba aghara buru ngwongwo ya buru use buru ọrịa buru ahụhụ otu ebukazo gị ahụ otu m si ele gị anya ugbu a ị nwere ihe a na-akpọ essential problem n'ime ndụ gị ọgba aghara nọ gị n'ime elu ya ha ka ọzọ na famili nna gị o nwere osisi ụkwa nọ n'ekiti famili nna gị egbujiri egbuji mana ukwu ya ka ya o eziokwu n'etiti compound anyị egbujieli etinyere pan ndị hafa etinyere pan tie n'elu ya osisi ụkwa ahụ gba nwunye nna gị nke anọ na diọkwara nne gị ka gị na ya si n'otu n'optical cord wee pụta ha abụọ na-azọ osisi wee gbujiri egbuji onye ga-epe ya nka eziokwu ọwụ ya ka ọwụ ya eziokwu ọrụ ebube osi n'ala obi m nna m riwe otito nna m riwe otito onye na-ezi m ozi riwe otito osi n'ala obi m eziokwu otu inu ugbe e nwere nwa agbọghọbịa gị na ya doro n'abalị nnyaa ọ dị ọcha dị mkpụmkpụ gị nye 5,000 ya sị gị mba n'ọsis eziokwu otu ahụ ị chiri dinere nwa agbọghọbịa ahụ n'abalị a ka e chiri zie m ugbo asị m zie gị n'ọnwụ gụ ka idinere ihe ahụ nya otu ka ozi gị ga-agbọtọ in the next 1 hour. Biko, pastor, biko. Achọ m iwu, biko. Ihe na-eme gị? Ihe na-eti? Achọ m iwu. Asị m na ị nwụọ na anwụ, ihe m sị na ị ga-anwụ. Ị nwụbeghị gị na-egbo ọtọ gị nwụzi gị ebe agha. Ihe ejiri gosi gị na ọnwụ na ime ntụ 1 hour, ozu ga-adọrọ.
orubede nwa na mgbe anyị kakpa okwu n'ọnụ gị bido na bewe akwa onwe gị. Achọghị m ịnwụ. Ile otu isi atụ ụjọ nwoke ọnwụ ụgwọ onye ọbụla ji ọbịa gị gawara onwe gị nwedị ihere ndị eme esi ọnụ gawa doro ala nga ọsụsọ a sị ga-ebu ụzọ anwụ gị nwe ọnwụ elu ahụ ka enwe ike si n'ọnwụ elu ahụ anapụtazi ego n'ọnwụ ime mmụọ gị mụrụ otu ị ga-esi edore esi ị ga-anwụ si otu adore ka enwe ike isi otu anapụta gị ngwa doro elu oke m ihe ahụ ya asịgo mee ị mara otu onye nwụrụ anwụ na-eche toru ka onye nwụrụ anwụ ka ya napụta gị n'ọnwụ ị ga-elele ụzọ toru nna napụta ya n'olu n'ọnwụ napụta ya nna napụta ya n'olu kilite ana m akpọ ha ka anapụta gị aka ha eweta aka ewe asa azụ yes enwere onye iji ụgwọ gbara na agba gị otu ga-esi be akwa nga m ji aka m kụgbuo oge ozu ga-atụrụ nga n'ihe ebe ụlọ ele ihe nọ gị n'ime maka ka wepụta ihe nọ gị n'ime ihe ga-eme gị wepụta ya ọnụ ahụ afọ gị ụfụ singlet ihe nọ m singlet ka iyi ị gara eluigwe gị chi ga ha singlet ha yiri ọkụ nwụrụ gị n'ime ahụ ele ihe nọ gị n'ime ya sị m singlet meseji o wana ha agụlo iji tọwel ihe nọ gị n'ime ngwa n'ihe mere n'ụgbọ esi ọbụla ịnwụ na awụ ihe ga-ejizi ehichasị gị ekwule nwere iwe anwụrụ mara m na ihe na kọwa gị anya nwụrụ anwụrụ mara m na openishona road na mpịa gị aka ntị maka tupu ị ga-acha red ma gị aka n'ime wepụta onyinye ihe ga-awụ gị isi gị na-akpa pụta ebe niile edere ejiji ị ga-ajibu last card m sọsọ ị ga-achọ m ejebu m ije job ebe n'ikpana weta ego were 400 ka njide tu ka nwere ike ije ọ bụrụ garị ka nwere 400 ka ijide 200 ngwa na ebe ị ga-ejide 200 ọnwụ 200 ihe ga-abịara gị nye m ihe ego na-erudi ihe eji anapụta ndị a chọrọ igbu egbu gị na-eme ya rịkọ gị weta ya gị na-ara gị ahụ iwepụta ka iji zọpụta ndụ gị ego na ndụ ọwụ otu ihe ọ na-ego a bụ ọ dị 600 a sịkwa osiri gị n'obi pụta ihe awụdịkwa ihe ọ ga-awụ gị nye gị echi gị na-emesa ọmụmị ka i nyere ihe akwa ndị nyere ekwa ndị ziri gị ozi nwerịkwa ihe akwa ihe nke ụwa nwerịkwa ihe m ji eme adịkwa m echi ugbu a ya arị ka eriele m ego ma ọ gị hụ m n'ụzọ ma ga-esi pastọ wee collect your money ụmụ ihe ndị akwụkwọ akụ nke ụwa anyị bịara ụwa n'efu ka anyị ga-ala wesi m ga-ala gị etigere m ego emekwa echi ugbu a ya pụta ewe ọgụ mere pastọ na ihe ọgwụ ihe akwa ego eji azọpụta ndụ gị ọlụkwa m ka ị nyere ihe mere na ugbu ị ga-agbapụ ọsọ lara n'ụlọ unu gaa n'ukwu osisi ahụ kwụrụ aja wee ya na kọpụ nga ahụ ya nsọ gị ị ga-ana anwụ kwụrụ aja ahụ sị kama ị ga-anwụ elie ego nga kama ka ị ṅụọ ya na mmiri wee ya n'ime kọpụ were ngaji tọnụọ ya zara mmiri ihe aja ahụ zaa ya azaa nwekwuru olive oil anọdụ n'ihe ọnụ mmanụ nri ọnọkwa anọ unu ga-enwetakwa mmanụ nri kọsị ngwa ụlọ ịbagara ihe ụlọ sọrọ ngwe nọ na famili mmanụ nri ga-anọ ka ya mmanụ nri ṅụọ ya ndị ị ga-ebu ọnụ for 60 days 60 days eriri eri aṅụ na aṅụ 6 to 6
mkpụrụ ụbọchị 60 ka ị ga-ebu ọnụ maka ndụ gị buo ya ebughị eshọwụla iwepụrụ aka kwado nwa ọrụ onwe m ekwele m ka ọ ha m n'ọnụ gbapụ ọsọ na ka a ga-akụrụ mmiri ahụ ṅụọ gbapụ ọsọ mgbe nwa na-agwa na-erile ọnwụ gị na-abịala gbapụ ọbago oke aka na-agụ so onye eriri eriele ya onye gba nkịtị erie ya n'ụwa ọjọọ kịta onye ahụ mere onwe 600 ahụrụ m ya nga mana aga hụje ka mgbe ụkụtụ aga m egbu onwe m ọmụnwa ga-agba las ihe ndị mmadụ chọrọ ka a na-agwa ihe na-eme ha asị gị osisi nọ nga ọnụ ma ọnụ ya na ma ọnọhịa gị were ụjọ kwere asị gị mmadụ uwe onye ara gị kwe yes papa asị gị onye ka enwe ya asị yes daddy ihe ọbụla ekwutere gị ikwete anakọrọ gị nke iji tii n'akpa mana ọ bụrụ na imepe anya mụrụ anya gị mụrụ anya dị ka azụ ee kewu ihe niile m kwuru nga o kwetere ekwe na o mere so why won't I boast na ọmụnwa arụ n'ọrụ ebube nna gị owe onye ara mma gị owe onye oshi osisi ọnọ nga ọnụ ewo mpa ya alụchara ndị omenọ ọwụ nnọọ washi ka ya nwa amadi wụrụ aha ndị Igbo na-akpụrụ mkpozigbo mkpọrọ nwa amadi ya asa aha nna ọwa amadi wepụzie nwa eziokwu kugbuo okwe onye ọbụla kwesịrị ịmụrụ anya kịta bikos otu ihe si aga na onye ekwetara ka ọra eburu ya gafee ama nne ya asọmi okwu Chineke ka okwu okwu Chineke bikos the word of God is unchangeable changer ya wee okwu ya da agbanwe otu ahụ ọ dị mbụ ka ọ dịkwa ugbu a taa ka ọ ga-adịgidekwe ruo mgbe ebi ebi mana gị nwa bụ onye a na-agwa okwu a mụrụ anya gị mara mgbe ejiri ya rie gị asị gị na Chukwu ose waịlị na ọmụnwa jiri aka mkpu onye ocheke onye eji eji ọ na-anapụta mmadụ lelenụ m nụ anapụtabeghị m onwe m na-aga ịnapụta mmadụ hụara na-agba m aṅụrụ m kai I wish na m ga-ahụ ahụ onye ọzọ 600 nga abụọ ya 12